Oh, Father's Day thing, so. Kelechukwu Kennedy Okere. MOD 1. Arehu Habuo Nane. Okraka Auhun Smotene. Ekelekelam ge nda High Chief Kelechukwu Kennedy Okere. Akajiogu nke mbosu na ala Owerri West. African doctor. Ekelelam ge a physician. A physician with a difference. Nda Ashimya Relage Mamejo Here wish a wonderful Father's Day. Nihina, you are a father indeed. Iwala a father to many. The first man Epa International Medical Mission na Owerri. Yama Berlin Doria Gwongo Nwonye mo hope nyem out Chineke nda here aganya hokwa na yole ashim Chineke gozie gi ekelekelela me nwanye gi omaremma ugodia che lolo Leslie Onyama Uchechukwu Okere nwanye ma obidia nke mbusu na Owerri West ọkwanu mgbọdọ awaka eno na Owerri North owe software engineer karaka eji ha arụ system aeroplane na emejikwa ya emeji lolo ashim ya relage ma behind every successful man there is a woman lola nye huga akonruga huga onyachi ya jide ka oji ka ahụ o jere mma lolo jidekwa nda nga ahụ iji ya ekelekelela mi ọpanukwu anya eje mba emekwanu ọnụ Kelechukwu Junior ya relage mma ekelekwala m Chimdumami Okere ya relage mma my brother ekelekwala m Princess Adure Uchechi Okere adanna ya nwaanyị ọmarị mma ekelela m nnu ụmụnne Chukwu jiri chọọ m mma ashim here nnu akọkwala m ofufu nnu mba annu Chineke ga na edu nnu eje Chineke agọziela nnu wuru onye na High Chief Kelechukwu Kennedy Okere nye nnu gbasara ma na aka enweghị emega nda Kelechi ashim ya relage mma enweghị ndị iro ga emegi onye chụga gị chụga ọkpọrọ onye gbuga gị gbuga ọkpọrọ Chineke gọziela m gị immediately Owerri pikin ashim ya relage mma aya mari ọgwụ 1 ya relage mma Jagotemo Jagotemo Mamu Jagotemo and the man I tell